ewo na ụmụnne ekene m unu daalụnụ. Taa bụ matchmaker. Wow! Ndị be anyị gbakọtabanụ, ndị Igbo be anyị gbakọtabanụ. Wo hey, unu ma ihe m na-etili mkpu nya bụ onye a na-emelu matchmaker taa ọ chala o nyere ihe achọ. Hey, kedu afịa bụ Precious. Kedu onye ebe ọ bụ onye Abia steeti. Kedu afọ ọ dị afọ 42. Hey, Chineke, nwata makata mma ijuo Chukwu ma o melụ pasha. Ọnwakata mma ijuo Chukwu ma o melụ pasha. Ụmụnne, hey, ịma ihe ị ga-eme, kpọọ nwanne gị nọ mba ofesi, kpọọ onye ozugbo onye egbukwe n'oge, maka ime isigo ihe. Maka gịnị? Ọ sị na ọ chọrọ onye be anyị nọ mba ofesi ma ọ bụ onye ọcha nọ Canada. Ya bụ ụmụ nwanne, ka anyị bido na wish bie lọk. A sị na ihe onye chọkọf na ọnụ mmadụ bụ ọnụ Chukwu. Biko na ụmụnne, kpeeli na ekpele ọma si ya chọta ọchịchọ ọma nke obi. Kpọọ na ụmụ nwanne unu ọnọ Canada, ọnọ US, ọnọ Australia, ọnọ Europe, ọnọ ebe ọbụla, ọnọ Asia, ebe ọbụla onye nọ, kpọọ ọnya ozugbo. Chineke, hey, ana m ajụ onye nwe nwa, achọrọ m ka mụ na ya biri. Ana m ajụ onye nwe nwa, achọrọ m ka mụ na ya biri. Hey, nwa bụ ihe nkiri ewo, ihe nkiri ewo. Chineke, mmadụ Chukwu na-ekekwa ihe n'ụwa. Ifufutie, ị ga-alaiki ya. Ị chọrọ ifufutie, anyị chọkwa biko ka anyị yọkwa unu ọbụla ayịyọ. Biko kene na unu ewekwana iwe. Ụmụ nwoke be anyị, biko ka anyị yọọ unu ayịyọ. Ọ sịkwa ma mụnwa na-asịkwu, ọkwa ndị dị siriọs chọọ nnụ nwaanyị nkịta nke echi. Anyị achọkwa ndị ji igwuli egwu ma ọ bụ ihe ije mee onye ọma. Mbakwawa, anyị achọrọ ndị chọọ ije mee onye ọma. Mba, anyị achọrọ playboys. Anyị chọrọ serious minded individual. Ọ bụkwa alụmdi na nwunye ka anyị na-achọ. Anyị achọrọ oyi. Ọ bụkwa na ị chọrọ oyi, ịbịakwa na biko nwanne m. Hey, alụmdi na nwunye amaka. Alụmdi na nwunye amaka. Hey, ndị be anyị, o wee bụrụ ya bụ na nwanne anyị nwaanyị ọ bụ chef. Hey, chef bụkwa ezigbo ọrụ a na-achọ achọ. Chef amaka. Chef bụ ihe a na-achọ achọ. Ịbụrụ chef n'obodo oyibo, ịgabago, ilibego. Ebe ọ bụ na imegide bụrụ chef, especially ịgụ onye na akwụkwọ, ma ọ bụ na ịbịa gụọ onye na mba ofesi wee bụrụ chef, professional chef. Ị na-alụ na professional kitchen. Nwanne m, onwere onye ka gị. Ị mara ịkakwa ma nọọsụ mma. Nọọsụ anyị ji ime ọnụ. Ịbụrụ chef, ọ bụrụ na ịgụrụ ya n'akwụkwọ na mba ofesi, ịkakwa nọọsụ mma. Ya bụ o nwere ezigbo aka ọrụ. Ụmụnne, o nwere ezigbo aka ọrụ wee makwa mma a na-ekwu. O ji ụmụaka na-abụ. Biko na ọ bụ single mother. Ọ dị mma ka onye ọbụla kwuo eziokwu. Ikwuo ka ọ dị gị, onye ga-alaiki gị ọlaiki ba gị. Onye ama nlaiki, ịgaba iru ozugbo. Ije na-egbu mmadụ oge na oge adịrọ cha. Biko onye ji igbu mmadụ oge, biko iru okwu eziokwu. Anyị sịrị ịnụbugo dị ịmụbugo nwa, imeli nke ọbụla gị kwuo onye. Onwe ndị ga-alaiki gị, kwuo eji gị, kwuo ka ọ dị gị. Mmadụ ga-alaiki gị mee ọsịsọ. Maka ọ bụrụ na ịnọkọta kwupụtazie enyi, onye ahụ nwee ike gaa azụ. Mana ikwuchi enyi, ọ kakwa mma. Ụmụnne, onye mụrụ nwa emere ajọ ife. Nwa bụ blessing, nwa bụ ngọzi. Ịghọta gị? Onye chọtara nwunye chọtara ezigbo ihe. Ọ ga-anatakwa ngọzi si n'aka Chineke. Ya bụ ụmụnne, ọ sị na ọ chọrọ, ọ dị 42, ọ na-achọkwa onye dị 40 to 55. Ifugie, o nwere greater opportunity. Ya bụ ụmụnne, share na vidio, tinye n'aka na share button. Eme mma unu ga-emeli. Unu na-share ihe a, na-hit like, show nie love, ziko nie ịfụnanya. Biko na ụmụnne, biko maka ana m notice zikwa ikpeazụ na emechezie matchmaker. Amaghịzi m ihe unu na-eme ọ dụzia ka ọnwa si azụ.
ụmụnne ọ masịzikwala unu ihe Chukwu si mebe n'akwụkwọ nsọ? Ọ masịzikwala unu mana Chukwu delie n'akwụkwọ nsọ sisi ji enụba di na nwunye ka esi abụ etinyezezi enyi ọ dịzịa ka ihe adịrọ mma unu gata unu na-emezi ka unu na-eme is right mụ ha aghọtachazikwa ọ bụrụ na unu ala ekiri ya ka m bamie kọmedi m a ime ka m bamie enyi ime rapụzie ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ ọ ga-abụkwa ihe jọrọ njọ shia na vidio ị ga na-akọmentị na-ashia ịmara ihe ị ga-eme ị na-ehit like buttons ị ga na-eme ofu ihe maka ifuru ọ bụrụ na ị nara eme ofu ihe ebutie gị aka oyi ga-enyere nwanne gị aka nwee obi mmadụ nwee obi ofo nwee obi nwanne shia na vidio wee nyere ya aka shia na ya ka ọ gatie aka maka ụmụ onye na-etilie na-achọ afụrụ kịta anụnwa na ihe dị mma ka ọ na-achọ na-agagharị na-achọ onye ga-eweli jisi na ike wenyilie ozugbo wenyilie unu ekwene ka ọ gabiga ụmụnne nwata amakata mma ijoba Chukwu na omele pacha ka anyị siri kwado ịma na okwu anyị adị mkpesa nwa bụ ihe nkiri ihe nkiri ihe ọbụla onye chọ ka ọ ga-afụ ọnụ mmadụ bụ ọnụ Chukwu mmadụ ga na-eseleti ka o si sọ ọnya ịghọtago adult anyị ga na-erespect opinion mmadụ ibe anyị ga na-erespect wish and choice mmadụ ibe anyị bụ adult ụfọdụ na-abịa na-akọ ọnụ ọ nara adị mma ị na-akọ ọnụ onye jiji ya na-akọnye ị na-akọ ọnụ onye jiji ya na-akọnye ụmụnne unu n'anya unu ga-afụ nọmba ya ka ọ dị n'elu kọpilin ya unu kọpili ya unu deeli edemede si ya na unu furu n'Igbo anyị abịa unu gbu ya na unu furu ya n'anya ịtụọla ya foto gị ọ tụọ nke unu bido kpakọrịtaba ụka ka a na-eme iwuchie ịnụbagokwe ma mgbe ị nọ na-akpa alụ ahụ tupu ịbata ise ndicha ma ego mgbe ahụ ọ banyebego ịmago na ị ga-anụ ya ise ndizi ego akwachicha akwa agbamnkwụ gochie ụmụ ihe a na-echezi gị ịbatazi ya ebidozie agbamnkwụ ọ bụ ka esi eme ya ndị be anyị kpeelinu fe ekpele ọnwa sifa congratulations in advance feelinu Chineke Chukwu anyị ekene gị n'ọlụ ọma gị lụkwalụ gaba Chukwu ọma lụkwalụ gaba biko nu tinyelu na anyị aka na share button tinye na aka na share button biko nyelu na ụmụ nwanne unu aka ngwanụ ka emesịa na ndị be anyị